Greetings all over the world. My name is Evangelist Ebuka Obi. I'm the leader of the new face of Igbo Youth Association, otherwise known as Igbo Youth Movement. I would like to speak Igbo language because this is particularly made for Igbos. And I have to voice out in Igbo language so that our people may understand what is going on. Because IYM was established at risk to highlight so many things in Igbo land, to make Igbo land good. That's the main purpose of creation of Igbo Youth Movement, known as IYM. So ọtụtụ okwu adọ n'ụka mgbede nke mbụ bụ na Ebuka Obi, because na so many of you na ajụ m what transpired in Imo State, gịnị kpatara Zion Ministry ji wede petition ị ga-akpọrọ ndị mmadụ na a village dị na Imo State. Ngwa geenụ ntị ọfụma, because ndị Igbo si akọwa anyị edo ọ bụ na ma akọwalọ, so many people won't understand. Therefore, let me explain everything in details of what happened. One, but I was on my own. So many cases anabia. I don't display so many things online, most especially about Igbo. Other tribes happen on Anyam, and those are one of the reasons Patanja Skebi Igbo na videos. Makana ihe anyị na-emebi ihe ndị Igbo, and anyị na-eme ka anyị wee dozie ala Igbo. Therefore, ọ bụ na nchi ikwe amara asụbịa n'asụsụ be anyị, so that nke ahụ dị ntị njọ, nke ahụ na-asọ ntị oyi, ọ bụ sọsọ anyị nwa bụ ndị Igbo nụrụ ya wee mara ka isi wee takụrụ ya. One, but that I was on my own when this case was brought to me by one of Igbo Youth Movement member. Is a local government coordinator anyway from Mbudi. Or report up to his coordinator. You must first of all report to your state's general coordinator. Then open a case Kadibazun and report here to me. Now when they were handling the case, their coordinator now called me and said, look at what is going on. What happened is this. Can you details? Ebuka Obi Zion Ministry, the petition. And here there are the petition, but now there is some village. Now there is a village of blossom. Village and a Mbudi. There na Zion Ministry. There to fence. You want to go? I heard the petition na kowa. There to fence in the mud. No you to generate anything. And from all indication, from what I received as an information book, that na the village na Zion Ministry na Zani. Amarom ka the village na Zion Ministry we na zo no ban. Amarom onye nwa na anazo. Mana village, entire village na zo sa Ebuka Obi ano. So when I go through the case, what is going on, I ask some questions. In chapter that now, according to the village, Hani may be accused that now. Obure be hanyeria, nengola na hanye de berie. Ebuka Obi now trespass magon na by na anando zogas without payment. And even an Ebuka Obi agreement was that Ebuka Obi is going to pay them. Mana Ebuka Obi use your lawyer and Hamo. That is lawyer and village Hamo. Except lawyer name is Okuna. In our Hanati Kwazaka na nande mad. You will about the whole village. And we will be in the ring culture. Sorry that I'm using the word Ebuka Obi. My neighbor Tanja Ebuka Obi Afa no on was Zion Ministry. And we on was just like Igbo Youth Movement. And we have an Amerinia. Onion the madam of Justice Ozobi. Okay. When I goes wedding. Now Ebuka Obi may not be aware of this. And that but made you a video. So that maybe in the Nabu in the so may show him this video. Because Ebuka Obi meant to have good intention. Meanwhile, and then abroad deadly people na Rorioro. Ebuka Obi should know that now work team here, that is in the work as here na Rorioro. That's in that boro. Imana other association like more. And we're in peace committee, no working committee because he teach na Igbo Youth Association. Now on our court na Zion Ministry, hang with legal team, no working team and all that. Ebuka Obi should know that now working team here, according to what I heard, now transpass from one ndo obodo nyerefa na bai na ndozo in afia now. Open ha cho hegu ezioku ihe batara ha jede petition and all that. Mma gwa Ebuka Obi ezioku ya jilaki ya kpoko ndeze. Jilaki ya chop ihe na-eme. Now Mbudi Zion Ministry were the petition. When a police station dị na the same Mbudi side so all the police be ejeje ma arrest. Mana ihe derebu Mbudi as a village. Police happen Mbudi je na umu feke village je ma arrest. That is haje puta ndị mmadụ mana Mbudi batakwa na umu feke
Umo feke kogen kum na be Imo State make when the mother arrest, while what is written in petition bo Mbudi. Now before I made this arrest now, according to information gathered so far, petition now I make 1 month plus the repetition, and then the petition see where there. According to lawyer Igbo Gwalam, lawyer will say that Igbo will discuss with Ndeze, as Ndeze Imo State, as Ndeze will see Igbo no police should come to his palace as the tradition demands. So that was what warranted the arrest. Oruka, after 1 month of the petition, police decided to by force. Igbo by force. If not, my Igbo, Utaku my PG behind everybody. Man, ebe oku they do that now. When this case came to my table, they were interested in here because some of them were a lawyer and they can handle the situation. How much I see handle here? How chose quite officially invite me in here. I put on the media team in my area. Man, even they were interested in here, the member of Igbo Youth Movement, Bolani Oak, because of 1 year ML arrest. Now, what happened is this: Nyamabonyo Umufeke, also with Nambudi. Junior brother, when I go to Ogu, next a compound happen like this, police are go no me fake. About Nambudi the petition, no police go where. So when they got to the police station, when they went to the police station, he pleaded for his release. Police go now transfer go everything to State CID, Mbo Tiger Base. So they now went to Tiger Base. Tiger Base now demand 500,000 if you release the little boy. The 14 years. Okay. So when I got involved in the case in low zone and low Tiger Base, so obona IPO joke ni hana biabo Moses onwolo na ma the man na Tiger Base. I'm a very wicked man call. Oko oni Igbo anyo man of course on the Igbo na about wicked na police. Ndi Igbo bia na about wicked na police obolo nkwu enwo na bo ne maro. Ndi Igbo bia na aru ojobodi na aru na police. Adema gwa ya ko obona agwa go. So mbagwa m n'onye Igbo mmụọ amụ si na okwu ya esi ike. When I went there, nna gịnị kpatakwa nji okporo nwa 14 years. Osim na ọka bụ because that was on Wednesday ka njere. Meanwhile, the Moses na-ekwu na aka kpọtara the boy akpọta on Tuesday. Nya carry investigation ya ma dị sefie mere ji wekpụta ya. Nya na hand over the petition n'aka. Nsi ya ọgakwa through the petition fu na ihe driver bụ Mbudi. Also yes, nya ga through the petition. Nya ani nem kwa blog the problem. Nya chije confirm whether the crime was committed or not. That is a particular offense Ebuka Obi or not. Nsi anobore ya kan jiwo noreba ni yem a concrete word. Nye jibaki adeba bụ ka mmata. This little boy em arrest. Obo onye Mbudi ko bo onye Umifeke. No nya abodi major aim njiwe bi eba. That should be your investigation. Obo whether akwatu offense. Every week yes akwatu offense. We can know akwatu offense. Mana nka agbasa zurun na the village. Mana onye nka go innocent ka mbịara. Ka mara ihe ya eme. Osim nya chọrọ ije carry go investigation. Say that what yen deku. Mu na maybe exchange of words. So you will ozi CRU Abuja. Kọwachala ihe na-eme ha sị ihe fu. Ọ na-agwazi CRU na mụnwa bụ justice ọzọ bi na chi me intimidate. Yeah, ọ ihe okwu na nna chi me intimidate. Nna chi intimidate by all means. Na case aka handle over. CRU na asị ya na ihe abụrụ the major problem. The major problem bụ the little boy Yunuji o si from Mbudi. CRU na ajụ asị ya ọ na ọmara no tender age bi ya. Ọ sị yes nya chije category investigation kita na the boy anọghị imesịrị share ni n'ọsụ n'ihu anọ m ebe ọpụta bulu egbe kpọọ men imagon some police business esori epobazie. Then I went to see the commissioner, loan office commissioner, imagon anyway session by session. One of the sessions some go do so just kọwara the commandant what is going on before mona commissioner were from no problem with all due respect. I went back, a commandant Bonyanwa na Fumaka Tiger Base. We say okay, near the day Kiapo Moses after Kai Kowachari everything, Kiapo the Moses matter what is going on. Or Moses get a boy and kitchen and non biagaro. Or say okay, no have none on duty. I just nachite. So more evidence than the fan. You got to go and see here the Imo State Department of Igbo Youth Movement hand the base the case. Nechi ni open hand Tariakan spiritual. I will now come for legal action. Abraham. I think Natabazie. So getting tomorrow, even the same day Kambatara, the same Moses, no more have ya borrow the boy. I was like, okay, jenje botan the boy. Now,
the same day ha jeche na Moses si aka ha prepare document ha naba echi na oto ha bia na nda wa naba echi na oto ha wana chita azu ka ha na chitara azu Moses bido na ha yakwu 500,000. Then Nam called me and tell me what is going on. All the Moses na phone see I say for 500,000 or say no more shishi ya na nda o nya se ha bia sign no document mpo ache kporo ma azu see is na o see yes see na chain office ebe a keta na mu na ekwuchego. So ha na chain at the office mmechekwa mkwazi number ha daga. After said and done awụkwa m ha gwasị unu enyekwe da man shishi unu enyekwe n'ihe ego kama na mmụọ eji aka m na-achịta azụ na ọjụ na ọha release that boy that day hapụ ya na mmụọ eji aka m bịazie the police station ịghọtago mmeji aka m bịa the police station go ka anyị marizie what's up. So after said and done kpọbazie nọmba ha ọzọ epic call orizie n'evening time ha kpọghachizie ma sị na ha mechezi ihe 100,000 nsị 100,000 for what exactly 100,000 ji gbapụta ya minor do 14 years emegodi arrest illegally onwere isi ihe ji me arrest o onwere police kọta wuru ha ji me the boy arrest mana ha nara 100,000 Moses from Tiger Base. After said and done medical investigation wee chọpụta na fence a na-ekwu Zion Ministry the repetition si je kpụta ndị village na fence ahụ a na-ekwu bụ mmiri kwaturu ya enwedo kwaturu fence police na ndị mmadụ ego unu afụghị ihe gbatara youth anyị ji ekpo police ashi unu afụghị ihe eji enwe ọnụ gọọmenti na ndị otie a policeman onye Igbo anyị napụ neneche the small boy do na oya mu Moses na agwa gị na ọ dụrọ oya debe 50 something years we neneche a boy of 14 good years with widow mmea bụ nwaanyị ajadi neneche ya anya si ha weta 100,000 nwaanyị bụ ose na aghara ka ọ na-ele ị napụ ya 100,000 naira onye Igbo mere ya. Ndị Igbo anyị bụ cousin brothers to Satan ma ọ bụ na ịmarụ ndị Igbo anyị na-arụ police checha wicked gị na ha emekọbere ya ọmụnwa na-eje police to police ya kọwara gị how our Igbo people behave. They are extremely wicked ma ọ bụ na ịmarụ. Coming back to Ebuka Obi, Zion Ministry should know you preach, you practice what you preach, because ana m ma Igwe kwụrụ ụgwọ gbapụta uye ya king dị Igbo land kwụrụ ụgwọ gbapụta uye n'aka ndị police. Ịma ọ na-abụ nwe case na Imo State send a lawyer from Imo State lawyer bụ Imo State o ruo ebe a instead of onye na-ekwu okwu release the person ọ na-negotiate price. And I called one of the lawyers Jeremy case one time ago say are you a legal practitioner? Yes. Say okay, go police na-ekwu okwu ụgwọ we bail on the mmadụ. This is Imo State. Say because see from that police station post was I chase him out of that police station. Mkpọ the police say I na their station the following day. Over the following morning, those boys put my force in the ladies and Hanchanin. Man pass the station, Kudodi. Because I still have some respect to them. Manakangwa Gezoku, you call this Moses out. Moses now on a Tiger Base. Oh, Jaffe Ebuka Obi, Zion Ministry, name and the mad arrest. Now, Narego. Whether the commissioner of police, Imo State, are here or not. Man, that's not the petition there. Now the governor of Imo State is involved here. Now commissioner Mama Kadi petition. And then humiliate Igbo. A whole traditional ruler. When I forget many traditional ruler I cannot speak. Because some of you know that the traditional ruler Jebua sit had a new politics. When I forget about that traditional rulers cannot speak. Because now even the youth cannot back them up. Now some traditional rulers in Imo State kita not your blood. Hanta ina about Fusiana. Because Hanoda unknown government will kidnap or abu has not had a one government oku. How what government oku agwa government akporo ha unknown government and what do you mean government? Oginen ndị Igwe na ndeze banye aga-egbu unu onwe ha. No na fuko ka the cases wega maka ndị na you man just mgbachi nkịtị so this why I don't want to call Ebuka Obi because ekwutekwa na Ebuka Obi onye ọbụla papa mba Zion Ministry Ebuka Obi o Jesus ka ọ bụ ọ na-eze akpọkpụ Ebuka Obi afa ọ karịrị Fada Mbaka na ndị otie ọ na-ada akpọ Fada Mbaka Ebemos na ndị otie mmadụ kwutekwa na okwu Ebuka Obi na Zion Ministry ụna akpụkpọ onye nwanne iyi ndị nwanne eje ụka ndị nwanne claim na ha na-eje ụka. Biko no munne tụsara m this message ka o rute Ebuka Obi ntị tụsara m this message to all platform to all Zion Ministry platform let them know what is happening because no do mind Ebuka Obi the innocent of this mana ndị o dịrị ka ha rụbara ọrụ bụ ndị na-eme ihe a niile and ndị ahụ ndị petitioner should know that na police is that style is that opportunity na-emezi ndị by arrest na-anapụghị ego n'ike kudochi ahụ
try am dozie ihe na-ese na Zion ministry. After all, the infrastructure Zion ministry na-eweta, the development ha na-eweta dị very very okay. Maka ọ bụla Ebuka Obi jee rụọ ya na Lagos, anyị ya complain kwa. So unu na accept dozie ihe a na-ese. Ebuka Obi will a servant of God. Although mind that he will listen. You got to go. Ebuka Obi will listen to all these things. Dozie as a servant of God, humble servant of God. So we don't know much thing. Man, this Moses, let Zion ministry know that now Moses is Jukwafa and I condemn Madego. We do the line.